UGWUMBA. Biko ọ bụ na ume gị zuo elu nwaanyị na-abụ lụọ mmadụ ama mgbochi gị na mbụ ka o bidoro mmadụ ịlụ gbarakata nwaanyị o bidoro na mbụ n'izizi ka o bidoro mgbe Chukwu kere ụwa ka o bidoro denu gị bụ nwaanyị ọ bụ na ị na-anya fụ na di gị na-agba n'ezi andị na ihe ahụ ibu na ọnya ka di gị na-achụje n'ezi buru nke gị ahụ nyama di gị na akpịrị ọ bata ha na sị nna anyị lee lele na-enye ribe ọ jugodi were aka gị fọsụ ọnya ọ gịnị kedu ihe na-eji ncha nwoke ọbụla ya na nwunye ebi denu ọ wee bụrụ na chiejie n'abalị nwoke nwaanyị achọghị iwere ihe oriri ya nwaanyị chọọ iwere ihe oriri ya unfortunately obi edi aka na ngara ọ bụ na ahụ nwoke ekuni bụ ọrịa ụzọ abụ ịtọ ịbụ ọrịa ụzọ abụ a bụ onye ugboro ịtọ kunie n'ibu dike jide ihe nwoke a na-abụ abụ a na-akụ ya dịka mgbịrịmgba ndị cherubin si ya kunie n'ibu dike kunite n'ibu dike ihe ji amara dike ruo ọ bụ na ịbụ ya 3 times m ihe nwoke ahụ ekuni hapụ ya gbakọta azụ ra hụrụ onwe gị ụra chifo n'ụtụtụ baa ime ahịa ji egoro akwa ije ije eruru demand ụjụ maka demand anago den ọ bụrụ na mgbe a chi na-efu ebe 4 o'clock to 6:30 ahụ nwoke kwụrụ gai den ị na-anya fụ na ahụ nwoke akwụrụgo ibie ya aka ọ na-ene chafụ chafụ jidie na abụghị ya abụrụ ya ihe nji n'aka ọ karịrị ego ihe nji n'aka nke nji kacha mma ihe nji n'aka ọ karịrị naira o ihe nji n'aka o ọ bụ ụzụ na-akpụ nwa ekene m unu demeni o deme ihe na-esi nwamba isi na-arụ ya ka ọ dị ihe agụ ji eme ire dị ya na mbọ ọ bụrụ ebuga m ibu ka eji anyị ikpo nsị onye nwe okwu ada azọ mikrofonu ekele m unu demeni emeka ihe m na-ekwu bụ agaghị m asị gị lee na iyi amụ maka ị na-anya na ana Igbo kịta ụmụ okorobịa yon yutu egbugoro erigo nne and ọ mmadụ ga-amụchi ihe niile aha egburu egbu for that onye a ka ndị Abakaliki na ndị Fulani jiri ka anyị mma onye Abakaliki nwere ike ịmụ ụmụ 20 ofu nwaanyị mụọ 20 ọ chọghị ịnwa jos ọ kpọsasị ha nke nọ ebe 10 or 15 years 20 years nata ọ jụrụ esi anata ọsị ọ nga ebe onye dị otu ọsị ya ọma ka ọnwụ ya ọ bụrụkwuo na-ereri ebe ahụ ọ chọọ dị ịma ndị nke na nso bụrụ nwa ya biko Emeka onye ọbụla sọrọ oge mụọ mụnwa ama nye gị advice mụọ ịtọ ma ọ mụọ ịnọ ma ọ mụrụ n'iyi azụ onye enweghị ego ka a na-asị mụrụ n'iyi azụ mana ọ bụ na nka na amụ nwa aga m amụ nwa na-ahaghị mmụzuo 20 onwe onye ọ gbasara otu siri sọma esi nzụọ ha apụtara ndị ugwu mmụcha ha kpọghasịa onye abụ na enwere ndị alamajari onye yọgide ego nwagidete ọ bụrụ dị mkpa eburu egbe ebu ihe ọ bịa na-agba anyị yaga yaga anyị na-asị ihe nke osi ebe ekenekwa m ụnụ demeni ọ bụrụ na m adaghị amụ kama ihe m kwuru bụ na ọ bụ na nka ji ego ịlụ nwaanyị ghọtago ndị gboo lụrụ nwaanyị ụbara ha pakejiri onwe ha arụgasị ụnọ alụta nke enyi ụnọ nke alụta nke enyi ụnọ nke alụta nke enyi ụnọ nke ịghọtago ọ bụrụ na m adịghị m ejezi adị m eje kama na ọ bụ mmụọ esi m agha azụọ ọ fọkwara m aha one ka ọ fọrọ m o nwere ka ọ dị kịta nje ana m eru ọmụgwọ o nwere ka ọ dị hoha ọnya ka m jiri kwuo onye bụ ibu ụmụ ebe ọ na-anya ya hoha yes Uwaezuoke enwere ihe anyị chọrọ ka tụnyere anyị ọnụ n'ihe na-eme n'ala Igbo ihe gbasara ịgba bọyị ejiri mara ndị Igbo na mgbe a nụsịrị ọgụ na ndị Igbo niile site n'ịgba bọyị onye fụ ihe dị mma ọrụ osika na osi ebe ọbụla kpọrọ ụmụaka bịa nke mbụ bụ gịnị bụ ịgba bọyị ịkọwara anyị ịgba bọyị ịkọwara anyị ọ dụzi ka gasị na ya bụ ịgba bọyị adịghịzi kịta kedu ihe nwere ikwu n'ihe gbasara ya bụ ihe mara na o nyere ndị Igbo aka mgbe a na-amalite ntakata anụ gburu ọkụkọ ụtamata ọkụkọ kpara aja ụrị na mbụ onye ọbụla gbara bọyị na-enwe uche na abụ na mbụ ọ na-enwe uche nne na nna ya bịakwa nwe uche nke ọga ya plantịrị n'ime ya o wee nwee uche na abụ ọ na-eme bizines ọ na-aga ofuma mana kịta akparamagwa ndị ọga na-akpasa ụmụ bọyị na akparamagwa ụmụ bọyị na-akpasa ndị ọga ekwezighị ka amara onye bụ onye eziokwu mekaniki ekwe ka amarazi ndị bụ ndị ara mmadụ ji agbawa bọyị gbachaa bọyị 6 years 7 years 8 years akọrịa akụkọ bụ ya ebubo tụkpuo ya na sel ọ nọrọ na sel o nwere nke na ha eme kịta denu ụfọdụ ya abịakwa na-abịa bụrụ nwa bọyị mmadụ n'ime nwa bọyị mmadụ o mepee akaụntụ ya na ọga ya a na-eshi ego ọga ya bụrụ nke ya ọ na-ebute ọ na-ebuwa na akpa ya o je mepere nwaanyị ngwaahịa chọtara nwaanyị flat fọnishieri ụlọ ọkwa onye nọ na bọyị so ụmụ ihe ndị a bịaziri mee ike agwụzie ndị na-akpọ bọyị kwụkwọzie onye a na-akpọ bọyị ọ bụ na nye eme mmadụ advice today mma mmadụ advice ji egba bọyị maka ọ na-ere isi na abụ onwe ihe ekotere ebe a kpụgharịwa ngụwa bụ onye bịara kpọtani gụwa bụ shọti maka ọ bụ na onye ji ụgwọ akwụghụ na ọ bụ shọti na-akwụ otu a ka ọ dị biko onye ọbụla na-akpọ mmadụ bọyị kịta mana onye ọbụla ị na-akpọ bọyị
dị onye na-akpọkọ na-akpọ mana ụdị onye na-akpọ bọyị ofu onye bịakwutere m sị m Uwaezuoke chọrọ ya ezigbo mmadụ ya na ya ebi njụọ ya gị onwe gị bụkwa ezigbo mmadụ ọ sị na ọ bụ na ọ bụ ha ụgbụ ndị mmadụ ngwari okwu a mụ na ejeta ije aka nsị na onwe ha ọgụ m jụrụ ọrụ egwu ọbụla ịkụtara anya agbata ya aka na m adị m asọ oke ikpo ya eme onwe ya ekene m ụnụ mana ihe na-ewute mbụ ụfọdụ ndị sị na ha na-arụ MC na Lagos mmadụ pakeji enu onwe ya ọ bụrụ ịnọkọta akpọ mmadụ ọrụ itubata ebe ahụ ịtụtụrụ maikrofonu na-ayọgharị ego onye a na-ekiri ekiri adịghị mma ikpo ntụ ịghọtago a maara MC as the master of the ceremony onye nwabụ onye a na-enene na occasion mmadụ wuo onwe ya na ana ọsị na mmadụ wụrụ ya na ana I know when I started MC 1986 mgbe m bidoro wee handle my microphone through mic orinye dị mma so ọ mic m gosiri m otu esi ejide microphone na occasion m gosi m okwu ụfọdụ nwere ike ime onye agba abọ ya da abụọ ga and ịbụrụ ọ ga-adị fented so mana ịgba abọ inwe background ikwudosi ike mgbe okwu agbakara m aka n'okwu ka Mike ji wee sị m chụwazie aka m ma chụwa aka m onye ka m nọ ruo today ụfọdụ na-asị m Uwaezuoke ide aka nka yes akwerere m onwe m ugwu onye abụ na m ada aka nka n'ihi fụkwara m ihe mara m 20-30 years ago mana otu a ndị ka ndịkwa mana from 20 years coming ọkwa otu a ka m ga-adị o kama ihe ya dịzi iche bụ na ilu nwere ike waa gota mana arụ gbara iso n'ugbo onu Jacob ekene m ụnụ afọ mbụ Comrade Nze Stephen Alajemba anụ ukwu ama n'ọnya nke mbụ OON JP ochi na nwata ochiri n'iru nne ọ dị na nwata ekwe efi ọnụ o ji efi eme ọgọ incumbent traditional prime minister His Royal Highness Igwe Dr. Honorable Engineer Pastor His Excellency Ambassador Igwe Uwaezuoke eze onye mepe m nke izizi African tallest man otu onye na-ekwo m olu a osisi ka nkwụ ọkwụrụ ọka fine man without pimple ọ natara dike mma nke mbụ okwuru ọra dike erighị arịrị otigbu ụdị mkpa nwaanyị na-etigbu ndị ewo na ohodalụ